ka nọkwa ya anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche anyị ka na-ewetara gị ụtụtụ ọmanụ na-eme ụtụtụ gị ya na-adalikweti na-agasịrịrị werere ịma na ụbọchị ọbụla ebidoro nnọọ nke ọma ụbọchị ahụ na-aga werere ọ bụ oke n'ọrụ dịrị anyị ịgba mbọ hụ na ụtụtụ gị bụ nnọọ nke chapụrụ achapụ ọ dị mma ọ gịnị bụ isiokwu anyị jiri nọrị kemgbe anyị na-akọ nnọọ maka ụmụ nwoke na ụmụ nwaanyị bụ na okoro etoghị eto wara ọgọdọ ụbọchị ikuku ga-ebu oburu ma ọgọdọ ya n'ihi na ọ dịghị mma nwoke ịnọkọta ihe asaa n'anyasị na ọ na-alụghị nke iru ya nwụọ for what ọ nke iru nwụọ bụ gold ka ọ gịnị ụfọdụ ụmụ nwaanyị gakwa elecha nwoke sị na ya alụghị Kalistus nso na-enwekwa sị na ya anaghị enwezighị di ya ga-alụ nke na ya akpọ Nkiru afa nwunye gị ka nke batara m n'ọnụ ịma n'ihi na ndị Igbo amaghị m ka anyị si eme ị na-asị onye ahụ chere nụ nwee nụ ndidi ka ikpe ekpere maka gị ọsị gị na ya ahụla anyị na-asịzi ebe ọ na-iji gị ike bata ka ezi ihe ọ ya adapụta ike ha adapụta ya ozi na a na-etizi gị ihe enwe nke ife onye na-eti mmadụ ihe ị mara na ihe a onye a ji obi mwute na-eti ihe onye na mmadụ tiri gị ihe na ihe mere adịrọ mma na mmadụ tiri gị ihe ka o wute gị nke a na-asị wickedly ọ bụrụ na ọfụ gị ezigbote ụfụ ya ihe na ọ na-eso akpata nke ọzọ dịka ọkwa gịnị dịka igburu onwe gị gbuba n'aka nwoke ahụ ọ bụrụ na n'uche gị na ọ ga-aganarịra gị iji alụ di ka ihe nwoke ya emezi ọ bịazi ọ na-achọ si na oge ọbụla na-erefe egwusi ọ na-achọ uru ma aka gị na nhazi ahụ ị na-etizi onye nke megidere di ya si ya je ka kpọrọkwa si ya ngwa ka ọ mụchara ofu nwa si ya lawa jọzigalụ nke obere ya bụ na onye ahụ ji ike baa dị ahụ ọ dị egwu nne ọ dị mma kedu maka nghọgbu o nwere mgbe anyị kwuru maka anyị ji emere isiokwu nnọọ na ihe mmemme a nghọgbu na-erubeghị isi nye nwoke maọbụ ejighị nwoke kpọrọ ihe maọbụ ejighị nwaanyị kpọrọ ịma iru isi na-adị ụmụ nwoke nnukwu mkpa ọ na-adị iru isi na-adị ụmụ nwoke nnukwu mkpa ịwụghala nwaanyị na-erubere nwoke isi ị ga-anọtanwu gị na nwoke ahụ ga-ebinwu ọ bụ ihe ebe nwoke ga-emegide gị ihe ọjọọ chetasi na ihe niile na-emechakwa nwunye m na ya gbarụ m mana ọ nwere ebe ọzọ ga-agakwa ọhụ ka nwaanyị ahụ sakpọ akpa agwa sị ọrụ nwunye m ọ gakwa ekwukpe m o wee tụgharịwa uche si na emekwu nwaanyị a ihe ọjọọ mana ọ bụrụ nke na nwaanyị kpatara ego ọ na-ebughị isi nwoke kwuo isi na gị na onye nke na-akpara nri ụmụ nwoke ana-amatụkwa ha egwu ka m gwa gị eziokwu nwoke na-eji ihe ọ na-ebu onye ọ ga-ebu n'obi nwoke kpebiere ọ nwere ike ịbatakwa ṅacharịa mana ọ maghị ihe o mere a sị na nwoke anaghị ekwu okwu na ihe nwoke ga-eme dị ya n'obi nghọgbu ahụ o so n'ihe ụdị ọnọdụ ya na-ebute ọ ga-eme nwoke ahụrụ nwogbuzi onwezi o jike kpọrọ ọ na ịnọ n'ụlọ ịnọ ka abụ o nwere nwoke si nwunye ịfụrụ ka ọha na n'ochebo ga-ericha ego nri niile nọ n'ụlọ ya riwe ebuwe mana ka ị na-alụ nwaanyị ahụ ọ ma mma ma njọ ihe ị ga-eme inyere ya aka ọrụ ma ịchọghị ka o si buo ibu igwe ihe ọ ga na-eme inyere ya gị na ya na-aga na-eme mgbatị akwara mgbatị ahụ exercise na-emegharị onwe ihe ndị ga-egotere nke a na-akpọkwa supplement ndị ga-egotere o were na-eri na-adị mma ọ kakwara gị mma maka na ego ga-etinye n'onye nọ n'iro onye ọzọ nwe na nke etinye nke gị imete ya mma ọ nke gị mana nke isi ịpụzie n'ilo ihe emekwa karịa nke ị na-eme n'ụlọ gị ọ dị egwu ya na ịkpọ asị ahụla m onye ya na nwunye nọ ebe m nọ nke nwoke si nke nwaanyị inweta uwe ọkụ na-ewe I hate you inu o jiri kwupụta ya ụjọ ọbịa ma ngwa m ka a na-agwa maka ụjọ ọ dịka ebe a mara mmadụ ụra nke nwaanyị si ya leenụ I picked you from the gutter agụtara m gị n'ime mmiri onye ka ịwụkwanụ ya wụ na nke nwoke lụrụ nwa ya ga na-asụzi echile na ọ wee nagị nwa ịma ihe kpatara ihe ndị a ji eme
na nwaanyị na-etu ọra na-enupụrụ ya lụrụ nke nwaanyị n'ihi na nke nwaanyị bụ adanne onye na-ekwuchitere ọnụ ndị ọgbakọ ndị asembli n'Enugu steeti mgbe ahụ o teela aka ihe a mere ọwa adanne onye isi ndị nzukọ na n'Enugu steeti nke ebumnobi ka o soro na ndị a na-ekwu maka ha ndị a na-enye ma ọrụ ngo ma ihe niile dị iche iche kọntraktị ihe ịma mma nwaanyị ahụ bụ na ọ nwanne onye dị etu a ọ ihe ebumnobi otu mkpụrụ ebumnobi mma ụdị ndị a na ha chọta ihe ha na-achọ n'aka nwaanyị ahụ ha agaji nwaanyị lụrụ obere nwa dosa ya ebe ọzọ na-amụrụ ha nwa ọkụ ya ihe nwoke na-eme inweta esemokwu a na-agwa gị ha nnọkọta m na-asị kedu ka ndị a si elu maka ụdị esemokwu ịma nwoke sekụsa nwaanyị okwu wute ịkpọ asị nke nwaanyị bịa kpọzie ya asị nke egbe n'elu ya nsogbu adịgo ọzọ maka tawazi afọ dị n'elu ọ wụrụ skata maka ya na-atazi afọ dị n'elu ya ihe ajọka ọ dị egwu ọ dịghị mma isi na ya wụhụ nwoke a na onwe onye ọzọ ga-alụ ọ dị very wrong ma akpọ ndị oyibo ọ dịghị ezigbote mma nwere egbosi dị mma dị ị kwesịrị ịnọrọ a na-asị mmadụ kwado onwe gị ọfụma ịkwado onwe gị ọfụma nwoke ọ na-abịa nwoke a na-abịa ịma ya wọt ịhụ nwaanyị kwadoro nwoke ọfụma ịma na ụbọchị nke gị ga-adị na ihe ahụ esi were n'ite ofu ụbọchị oyie onye Chineke kwadoro gị na onye ọbụla nwe onye nke Chineke kenyere ụbọchị onye nke o kenyere gị ga-abịa ihe ọla mere ọ bụrụ na ibu ahụ dị ya mma ọ ga-adị ya mma njọ dị ya mma ịdị oji ọ bụrụ ka ị gara acha na-asa ihe ga-eji asa ka ndị na-asa ncha ka ị sorokwa n'ihe a na-akọ maka nwoke mma ka ị dị ya mma sachasịkwanụ ncha ahụ emechazi oji ọsọ ga-edegodi na-ewezi anti mma ụmụ nwaanyị anaghị ekwete n'ihe anyị kwuru ugbu a ị na-asị nwaanyị nwee nnu ndidi nwaanyị ndidi ha na-ekwete ya meji na-asụ ụmụ nwaanyị ọbụla onwe nke ị mara ị na-eme ma ị na-agụ akwụkwọ gụsie ya ike ị na-amụ ọrụ aka mụta ya ọfụma onwe nke ọrụ ị na-eme hụ na nwere ihe ị na-eme iji enyere ndụ aka na-ekpere Chineke gị onwe kata ka ị nọrọ ụbọchị nke gị agaghị asị bịanụ ṅụọ bịanụ rie ọ ga-adịrịrị ọ dị mma ngwa nne na-egbughị oge ka anyị were ọsọ were ije nye ụfọdụ ndị mmadụ ndụmọdụ n'ihi na bekee si all hope is not lost enwere ndị na-abaghịbeghị abaghị na-eche ụfọdụ ihe ndị anyị na-ekwu nwere ike ịbịa ha ụjọ ha sị hei mba ọrụkwa otu a na ha agakwaghị alụ ncha na ncha o nwere ndụmọdụ ụfọdụ anyị nwere inye ya bekee na-akpọ nke a preventive solutions preventive dịka i kwuru na mbụ igbochi ọrịa ka mma karịa ọgwụgwọ ya nke mgbochi ahụ ka mma biko ọ bụrụ na ị nọ na-ege anyị ntị alụkwala di ma ọ bụ nwaanyị maka ihe ọbụla na-abụghị ịhụnanya ịhụrụ onye a n'anya alaikiri m ya like asịghị m love hapụ dị nke okpokpo bekee na-amafu obi love I love alaikiri m this girl ụdị ịhụnanya na-ekwuzi ugbu a ozikwa na ahụrụ m ego o nwere n'anya ezigbote ịhụnanya ọ ga-awụ onwegide ihe nwoke a mere gịnị sọsọ na ịfụrụ ya ka ọ na-abịa obi ụtọ na-eme ka ọ na-abata oge ahụ o ji abata ọra ma onye na-aga ọrụ oge ahụ elekere ahụ na-akụ obi ụtọ na-emegodi gị ị na-ene n'anya ya bata na a na-asị gị na ndị ọgbọ gị alụchaala jidekwa nke iji na-enwe ndidi nke ị ga-abịa ma ọ na-asị gị na onwe di ahụ tara gị bịanụ ka nwanne m nwoke a lụrụ gị ị mahụ ma onye ahụ ọkwa onye obi gị anabata ma ọ wee ezigbote mmadụ ma ọ wụ maka na ụdị ndị arị ndị a na-awụ onwe ndị nke hicha ha ahụ asị ka ha nụtara ya aga n'ebe ndị na-enweghị ka ọ dị ha gaa lụta nwaanyị ebe ahụ ka e were ego megherie nne ha na nna ha ya kpọrọ nwatakịrị kpọbatazie ego n'ụlọ ị na-achọzi di gị ọwe na-asị onye ya kpụ iri isi ma ọ gịnị ọrụ onye na onye ahụ kpụrụ isi chọrọ ili ya mara na o kpụrụ isi chọọ ili ya ị na-abata obi ga akwadogo na ishika o kpuru na anyị dekwa ihe na-aga ịfụ egwere obiọma na onyere ya Chukwu na nwoke ji maka ịhụnanya nwere ebe nwoke ahụ nọ tọhapụ ya na-agbụ ahụ ọnụ ahụ bụ eziokwu ihe ọzọ dịka ibe bụ gbakwa mbọ hụ na enweghị onye ndị na-enye gị ka bekee na-akpọ preshọ ma ọ bụ ịmanye gị na lụọ n'onye a na onye a na-akọsara gị ihe ọma niile ọha ga-alụ kwa gị ga-alụ ya biko ekwele ka onye ọbụla bịa ịga aka na nsị ijiri aka gị gwọrọ ya bụ akamụ ọ gbanahụ gị mmiri ka ị lịwa mana ọ dị m ka anyị ga-aga obere ezumike nne anyị kpata ka anyị nwee ike ịraụnd ọp
na mpaghara ikpeazụ anyị ga-akọ gbasara karịa ka anyị na-akọ ugbu a maka other preventive measures nakwa curative maka ndị banyerela abanye nọka ndị tọrọ atọ eweli iwe ịtọghị atọ mgbe anyị lọghachi anyị ga-akọrọ gị ka ị ga-esi eme gịnị ka ị ga-esi enweta onwe gị n'ime alụmdi na nwunye ma lụọkwa ya lụpụta ya ihe